njedebe na ya bụ ọrụ okporo ụzọ ogo ya dị 1 kilomita n'ụma asatọ bụ okporo ụzọ ahụ si Awada wee gaba Ugwuagba Obosi nke aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo nọ n'ọdụ nso a wee nye ọrụ ngo ya ka Ngozi Obileri kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ ụzọ Awada-Ugwuagba Obosi bụ nke ekere ụzọ anọ. Ụzọ nke mbụ bụ nke dị n'azụ Army Barracks. Nke abụọ bụ nke sitere n'Oraifite gafee Ukegbu na Awada. Nke ọzọkwa bụ nke gara ebe atọ na Mgbuka Obosi. Ebe nke anọ bụ ụzọ si iru St. Peter's Catholic Church Ugwuagba Obosi. Dịka ha rụchaworo ọwa mmiri na ụzọ nke mbụ ya na nke abụọ na nke atọ, ka ndị NBHH Company bụ ndị ji ya bụ ọrụ ngo kọwara na ha arụchala ihe ịgbari ala na ụzọ nke mbụ, tinye ihe bekee kpọrọ stone base, na ha ga-ebidokwazi ite kolta na ya bụ ụzọ ngwa ngwa mmiri kwụsịrị izo. Ka ọ na-agwazi ndị ABS okwu, ka onye ji ọkwa project supervisor ya bụ ọrụ bụ injinia Nagi Aridi kọwara na ha kara ịga n'ihu tee kolta na ya bụ ụzọ ma ọ bụ na ọ bụghị ihe mmekpa ahụ mmiri na-enye ha. Mr. Aridi kọwara na ngwa ngwa mmiri kwụsịnatara na ha ga-arụwa ite asphalt na ya bụ ụzọ nke road 1 ma rụkwa ọrụ ịgbari ala nke ọma na road 2. Ọ keleziri gọọmenti Anambra steeti maka iwepụta akụrụngwa niile ha kwesịrị iji were ya bụ ọrụ, ma tokwa ndị Awada na ndị bi na Awada na Ugwuagba otu ha si wee na-enyere ha aka kpatara ya bụ ọrụ ji aga kemgbe ahụ. Site na agba ụzọ nke mbụ nke dị na ụzọ Awada na Ugwuagba Obosi, abụ m Ngozi Obileri.